Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is ofe. Ofe means soup. Learn how to pronounce it by saying it after me. Ofe. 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 You wouldn't know how to say it unless you try. Now we're going to look at some examples of sentences using ofe. Nke a bụ ofe ọkwụrụ na ụtara. Nke a bụ ofe ọkwụrụ na ụtara. Nke a bụ ofe ọkwụrụ na ụtara. Ha na-eri ofe ọkwụrụ na ụtara. Ha na-eri ofe ọkwụrụ na ụtara. Ha na-eri ofe ọkwụrụ na ụtara. Ọ na-ebunye ya ofe. Ọ na-ebunye ya ofe. Ọ na-ebunye ya ofe. Ofe anụ ọkụkọ na-adị ndị ọrịa mma n'arụ. Ofe anụ ọkụkọ na-adị ndị ọrịa mma n'arụ. Ofe anụ ọkụkọ na-adị ndị ọrịa mma n'arụ. Ofe. Ofe. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.